Let's take it on Gospel Highlight. Ha! Chineke dịkwa mma. Asị na onye na-efe Chukwu fesie Chineke ike. Ha! Tụkwasị obi gị na Chukwu, enyi m tụkwasị obi gị na Chukwu. O teela ka iji na-ebe akwa, o teela ka iji na-eru uju. Tochukwu mara ife ị ga-abụ, Tochukwu mara ife ị ga-abụ. Ụwa na-eme ntụgharị ọ dịka onye mara echi, ụwa na-eme ntụgharị ọ dịka onye mara echi. Chineke na-abịawo, ọ bịawo inye gị aka nchawa. Ngwa seti aka n'ala ngọzi nke gị, ugo gị achakene o. Ọchakego, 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 ọchakego. Hey! Aya! Ugoma achakego nnu. Awela kopi. Hiya! Hiya! Beneba! Hiya! Aha! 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 Aitenu! Aitenu! Abia! Yeah! Lekwana kamo, lekwa kamo, Akachukwu dia, kai, lekwa kamo, Akachukwu dia, ugoma takego nu, lekwa kamo, atakego, Akachukwu dia, onyinanga yebochi ya, lekwa kamo. Atakego nu Akachukwu dia, onye Chukwu buliri n'enu ekwa kamo. Awu ya kangabu Akachukwu dia, mmadụ ibudomo ekwa kamo. Lekwe na akame Akachukwu dia, nwanne mebene. Enyi mebezi n'akwa. Chineke nwụrụ n'elu obe Kalvarị, ọ sị na mmehie ga-agwụziwo. Ọ sị nwa nọ lekwa nne gị, nne lenu nwa gị. Ọ nwụrụ ọnwụ kwesịrị ịnwụ n'ụwa. Jizọs Kraịst akwụwo ụgwọ mmehie m n'elu obe. Ọ sị m chima laba n'ikpe amaghị gị, laba n'ikpe amaghị gị. Timalabao, niba maigi. Timalabao, niba maigi. Jerome labao, niba maigi. Moses labao, niba maigi. Awugoma wumakagi, niba maigi. Mwamulabao, niba maigi. Mwamulabao, niba maigi. Yeah, niba maigi yo.
ebezina, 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 ebezina.